gị isi ala rudie Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa ezumike mkpụrụ obi Dr. Norbert Aneke, ọ bụ ndị Charismatic Group na ayọ ga-echeta ya n'ekpere. Anyị na-echetakwazị Pa Uche Senior Anyanwụ, ọ bụ ụmụ ya na-echeta ya na aja masị n'ụwa. A na-edekwazị masị maka ezinne Cecilia nna, ọ bụ ezinụlọ nna. Anyị na-echetakwazị Nicholas ọnwụ mere, ọ bụ Madeleine Anyanwụ na-ayọ maka ezumike mkpụrụ obi. Anyị na-ayọ ka Chineke nabata ụmụnna anyị ndị a niile na ndokwa. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko ọ bụ gị mere ka anyị were otu emume nke a na-asọpụrụ ezi omume nke dị asọ gị niile.
biko mee ka anyị site na arịrịọ nke ọtụtụ ụmụnna anyị ndị a nweta uju nke ebere gị ahụ anyị na-achọ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ abụọ nke Samuel. Agbụrụ niile nke Israel bịakwutere David na Hebron sị ya, lee, anyị na gị bụ otu ahụ na otu ọbara. N'ụbọchị ndị gara aga, mgbe Sọl bụrụ eze anyị, ọ bụ gị duru ndị Israel n'agha mmeri niile ha lụrụ. Di nwere gwakwara gị sị, gị ga-abụ onye nche ndị nke mbụ Israel. Ị ga-abụ onye ndu ndị Israel. Ya mere ndị okenye Israel ji bịakwute David na Hebron. Ha na eze David wee gbaa ndụ na Hebron n'ihu nke di nwenụ. Ha wee chie David eze Israel site n'ite ya ude okwu nke osebụrụ ụwa. Aṅụrụ m ọṅụ mgbe m nụrụ ka ha kwuru. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Mkpughe. Mgbe ahụ, ahụrụ m mmụọ m ọzọ ka o si n'ọwụwa anyanwụ na-abọlite. O ji akara Chineke dị ndụ n'aka ya. O jiri olu ike tikuo mmụọ m anụ ahụ. E kenyere ya ọrụ imebi ala n'oke osimiri. Cherenụ, unu emebikwala ala, ma ọ bụ oke osimiri, ma ọ bụ osisi, ruo mgbe a kachara ụmụ odibo Chineke akara n'egedege ihu. Mgbe ahụ ka m nụrụ ọnụ ọgụgụ ndị akara ahụ. Ha dị 100,000 mmadụ na 10,000 mmadụ 44 ndị si n'ọnụmara niile nke Israel. Mgbe ihe ndị a gasịrị, ahụrụ m nnukwu igwe mmadụ ndị dị ọtụtụ n'ọnụ ọgụgụ. Ha si n'obodo niile na agbụrụ niile na ebo niile na asụsụ niile. Ha guzoro n'ihu oche eze ahụ na n'ihu nwa atụrụ ahụ. Ha dum yi uwe nzarụ ala ọcha, bịakwa jide igu nkwụ n'aka ha. Mkpu ha na-etisi ike bụ, Chineke anyị, onye nọ n'oche eze, nwee mmeri. Ya na nwa atụrụ ahụ, ndị mmụọ ọma niile bịara nso oche eze ahụ, na-agba ya gburugburu, na-agbakwa oche eze ndị okenye ahụ gburugburu na ihe ekere eke anụ ahụ niile dị ndụ. Ha kpọrọ isi ala na-efe Chineke na-asị, Amen. Otito na ebube na amamihe na ekele na ugwu na ike na ikikere ịdịrị Chineke anyị ebighị ebi. Amen.
otu n'ime ndị okenye ahụ jụrụ m sị, ị ma ndị a yi uwe nzara ala ọcha, ị ma ebe ha si bịa? M zaa ya, nna m ukwu, ị nwere ike ịgwa m? O wee sị m, ndị a bụ ndị ahụ e megburu n'ihi okwukwe, ebe ọ bụ na ha asachala uwe nzara ala ha ọcha n'ọbara nke nwa atụrụ. Ugbu a ha guzoro n'ihu ocheeze Chineke na-efe ya ehihie na abalị n'ebe ya kacha nsọ. Okwu nke ose bụrụ ụwa. Ndị dị otu a na-achọ ịhụ gị, o di nwenụ. Ndị dị otu a na-achọ ịhụ gị, o di nwenụ. Ala na ihe niile dị ya bụkọta nke ose bụrụ ụwa, ụwa na ndị niile bi n'ime ya. Ọ bụ ya kwụbara ala n'elu oke osimiri, o mere ya ka ọ kwụsie ike n'elu mmiri. Olee onye ga-arịgo n'ugwu nke ose bụrụ ụwa? Olee onye ga-eguzo n'ụlọ nsọ ya? Ọ bụ naanị onye aka ya kwụ ọtọ, onye obi ya dị ọcha, onye anaghị achọ ihe efu ọbụla na ndụ ya. Ọ ga-anata ngọzi n'aka ose bụrụ ụwa, ọ ga-anata ụgwọ n'aka Chineke onye na-azọpụta ya. Ndị dị otu a bụ ndị na-achọ ya, ndị na-achọ ihu Chineke nke Jekọb. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Jọn dere. Chetanụ ịhụnanya Nna nwere n'ebe anyị nọ, site n'ime ka a kpọọ anyị ụmụ Chineke. N'ezie, ọ bụ ihe anyị bụ, n'ihi na ụwa jụrụ ịnabata ya ka ụwa jiri jụ ịnabata anyị. Ndị nọ m n'obi, anyị aghọọlarị ụmụ Chineke ugbu a, ma ihe anyị ga-abụ n'ọdịnihu apụtabeghị ihe. Ihe anyị ma bụ, ma mgbe a ga-eme ka ọ pụta ihe, anyị ga-adị ka ya, maka na anyị ga-ahụ ya ka o si dị n'eziokwu. Onye ọbụla nwere nchekwube a na-edebe onwe ya ọcha, bịakwa na-agba mbọ ịdị ọcha ka Kristi. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, bịakwutenụ m, unu niile ndị na-arụ ọrụ na ndị ibu na-anyịgbu, aga m enye unu ezumike. Onye nwe anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke ya si n'ozi mmadụ nsọ nke Matiu dere. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ,
ọ rigoro n'elu ugwu nọdụ ala, ụmụazụ ya bịara nọdụ ya gburugburu. O bido ikwu okwu, lee ihe ọ kụziri ha. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, alaeze n'igwe bụ nke ha. Ngọzi dịrị ndị dị umeala, ha ga-eketa ala. Ngọzi dịrị ndị na-eru uju, a ga-akasị ha obi. Ngọzi dịrị ndị ezi omume na-agụ agụ ka nri, na ndị akpịrị na-akpọ nkụ maka ezi omume, ha ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị ndị obi ebere, a ga-emere ha ebere. Ngọzi dịrị ndị obi ha dị ọcha, ha ga-ahụ Chineke anya. Ngọzi dịrị ndị na-ekpe udo, a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi dịrị ndị a na-emegbu emegbu n'ihi ezi omume, alaeze n'igwe bụ nke ha. Ngọzi dịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ebo unu ebubo ụgha dị iche iche, iji kwutọọ unu n'ihi aha m. Ṅụrịa n'ọṅụ n'ihi ya, ka obi tọkwa unu ụtọ, n'ihi na ụgwọ unu buru nnukwu ibu n'eluigwe. Otu a ka esi megbu ndị amụma bụ n'ụzọ were bịa. Oziọma nke Osebruwa. Ụmụnne m na Kristo todorinu Jesu, Ịbụ Chukwu onye dị mma, Ịbụ Chukwu onye dị ike, Ịbụ Alfa na Omega m, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ, nyaka nji na-asị n'ịbụ Chi m. Ịbụ Alfa na Omega m, onye mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ, nyaka nji na-asị n'ịbụ Chi m. Ụmụnne m na Kristi, tata bụ ụbọchị nke mbụ n'ọnwa Nọvemba. Ọ bụ amala Chineke ka mụ na gị ji were dị ndụ wee zọbanye ụkwụ n'ụbọchị tata. Anyị na-asị anụmasị unu niile gbakọtara ọnụ n'obi Chineke tata, Happy New Month. Tata bụkwazi nnukwu ụbọchị ụka na-eli olili ndị nsọ niile. Ndị niile nwụrụ anwụ bụ ndị dị nsọ. Ọtụtụ n'ime ha ka ụka chetalụ n'akwụkwọ like ndị agbọchara mkpọ ha saints. Mana o nwekwazịla ọtụtụ ndị ọzọ nwụgasịkwazịla anwụ bụ ndị bili nnukwu ndụ malụ mmarị nne, mana ụka edenye ha afa ha dị ka ndị dị asọ. Ha niile ka anyị na-emekwazi mmemme ha tata. Mana achọrọ m ibido wute obere ajụjụ iji wee jụọ anyị niile. Asị m ka m sụọ ya, think na ọ ga-akata obere mma n'oyibo, mana nsụọ n'oyibo onye mazi n'Igbo ọkọwa ya etu a. What is a saint? Or who is a saint? Can continue it. I think who is a saint is better than what is a saint. Ịkọwa ya etu ọ bụla isi chọọ, just 1, 2 people. Kọwa ya etu ọ bụla isi chọọ. Who is a saint?
ndị okay onye live a holy life, onye fụrụ mmadụ ibie n'anya dịka o si kwesị ekwesị. Kedu onye ọzọ nwere ansa ọzọ? Okay. N'eluigwe, onye mere ihe na-asọ Chukwu n'ụwa wee binyekwaziri Chukwu n'eluigwe. Nwere onye ọzọ nwere ihe dị iche na ndị a niile? Okay. Anyị na egwe niile na-eje n'ụzọ ofu okwu ahụ ka a na-ekwu. Mụnwa na-enekwazi senti anya from the point of which is almost the same thing, but they define me a little different. And my definition is people who did ordinary things in extraordinary way. People who did ordinary things in extraordinary way. Kedu ihe o ji wee bụrụ ya? A na-ekwu na onye a bụ sent, na-echile onye a sent. Sometimes anyị adịghị ekwetacha na human being ka ha bụ. Mgbe ụfọdụ ọ na-adị anyị ka enwe blood ọzọ injected in those people and they lived such a holy life that could not be explained. Ya dị ka mmadụ dị ka Fada Tansi, mgbe ha nọ na seminary, ofu ihe eji mali ọfụma na Fada Tansi, the only possible saint anyị nwe na Nigeria or anyị ga-enwe na Nigeria, I think na ọ bụ blessed now and on at the verge of being a saint. Ofu ihe asị eji mali abụ na ọ na-ekpe ekpele rinne, and ewepụcha na ọ na-ekpe ekpele, ọ na-emekwazi ọpịpịa rinne. That does not mean na enwenụrụ ihe ọjọọ melụ n'ụwa n'ụwa, mana nke ọbụla bụ ihe dị mma o kwetara na ọ ga-eme, o melie in extraordinary way. Ụfọdụ si ndị ya na agụkọla akwụkwọ, ụfọdụ si na mgbe ụfọdụ ọ chọọ ịta anụ arụ ya afụfụ, ọ bịa o dobecha okwute, o welu ute tụkwasị n'enu ya, n'ọnya ka ọ na-alarụ ụla mgbe ụfọdụ. Asị anyị na mgbe ahụ na one of the bishops, chetas mafa bishop a Maazị Manyogwu, ade bishop Anyogwu, ka ha agụ akwụkwọ nekatali anya si ya nọdụ ebe ahụ na-atọ onwe ya afụfụ n'ọkwa ofu enigwe a na anyị niile ga-ejechi ya. But again, nyanwa ghọtara ya n'ụzọ pụrụ iche. Ihe dị ka mmadụ dị ka Francis of Assisi ghọtakwazị ya n'ụzọ dị iche. Francis ghọtara ya na ọ bụ mmadụ inyelu ndị ogbenye aka. Francis si na nnukwu obi, ndị gụọ maka Francis ọfụma, ị ga-afụ na o si na nnukwu obi. Nne na nna ya na-akwado to be a great lawyer, and ọ bụ ọsọsọ na ka ọ bụla a lawyer, mana ka ọsọ ka ọ bụla an emperor. So he was being trained towards the highest part of his career. Man, at a point, Francis is simba. Na enwere ọgbụgbọ Chukwu na-akpụ ya maka na Chineke si ya, come and rebuild my church. Dite na-abịa n'obi mgbe niile, na-abịa n'obi mgbe niile. Kedu ihe bụ rebuild ụlọ Chineke? Oche nọ ije ụlọ Chineke ụlọ, o wee je kwụla ego papịa, wee je megide rụọ ụlọ ụka. Ọlụcha ụlọ ụka, ihe ha na-agwakwa ya, you have not done what I told you. It is not just building a physical church. It is building the people of God. Ọ bụ mgbe aka ihe na-agwazi okwu gwara ya, Francis wee move from the part papịa na-edobelie wee take it to the part of helping the poor. O wee bido nyebelu ndị ogbenye aka. If the first thing o mere bụ o strip onwe everything for him to help the poor, o decide ya to test ihe ndị ogbenye nwa na-afụ. Olu ofu ụbọchị ode ịkọcha akwa ka onye ala, not onye ala, a homeless person, wee je nọdụ wee na-ayọ ayịyọ, chenjichacha ire ka ndị mmadụ wee rapụ ịma n'ọnyanwa na-ayọ ayịyọ. Ndị mmadụ bịa na-atụnye eli ego, na-atụnye eli ego. Ihe ọ chọrọ ime mgbe ahụ ka o filuo the impact of these homeless people. Maka mgbe ụfọdụ ọ bụ na ịghọtara ọnọdụ ndị ahụ nọ, ime aghọtacha the need to help. I remember there was a time nọ na-agwa ụnụ, nọ na-asị sometimes enwere ike na ọnụ ihe dịka Belt Parkway ma Van Wyck, ebe m na-afụkarị ha most times ihe dịka na Van Wyck. Enwere ike mmadụ agafeta na-asị gị na-asalụ gị aka ego. Naturally, I will this impulse. The impulse bụ ọkwanye gị ego akịta iwere eje ṅụọ ihe.
That's a natural impulse. But sometimes we can defeat that impulse. It doesn't matter, even if it is 2 dime, whatever it is. Ị na-enye ya na ị na-enye onyinye a na onye a na ọ dịkwuro dị izi ịkwụrụ n'oyi na-eme gịnị na-ayọ ayịyọ. Ọ bụrụ na unu chetara ofu ụbọchị fada kwuru okwu Chukwu ebe a. One of the topics o nyere ihe a bụ I lost my wallet. Amara m unu echeta okwu Chukwu ahụ. I lost my wallet. Now this was a priest. Wallet ya fu n'ime train. So ọ sị na ya pụtara na Jamaica Avenue. Kedu etu ya ga-esi wee nataba bịa ebe a? He couldn't. The distance erika. O wee na-atụ ya oke ka ama ma onwe ya ga-ayọta sọsọ $2.50 ya ga-eji wee ba bus. It was so difficult. Number one, ịyọgoda ayịya ahụ was difficult. Then ọ sị na mgbe ya ga-alechara ihe niile na before ya nweta ego ahụ ma ndị kọrị ọnụ ma ndị kpalili ahụ ma ndị mere different things before somebody who is spirited. What if n'oge nwa gafetazili fada ha na ịmarọ na fada esi onye nke yi ezigbo akwa gịnị ka ọ na-analụ gị ego ọ gịnị ka ọ na-eme nke a ọkwa ka inye ego a ka o wee jee ṅụọ igbo mana ịmarọ na ọ tọrọ atọ n'ụzọ. You don't even know. And so these are 2 things we can do to help one another because no hand enables sainthood. People who do ordinary things in extraordinary way. Just ordinary things in extraordinary way. Ewegosi anyị ịbanye n'ihe ọgụ nke mbụ egosipụta anyị ebe John dị asọ na-ekwu n'akwụkwọ nke mkpughe. Ọ sị na a ga-azọpụta anyị niile mana kedu ndị a ga-azọpụta? Ndị a sachara asacha, ndị a sachara asacha, ndị ji ọbara nwa atụrụ wee sachaa ha na-amụke amụke. Question ị ga-ajụzi onwe gị tata bụ, am I a saint? Am I a saint? Am I doing ordinary things in an extraordinary way? To what extent am I doing just ordinary things? It can be helping in the church. It can be helping other people. It can be nice to people. Just little things, little things. Same with my St. Teresa of Child Jesus, little things. Little things that we do. When I call in the church, I call this morning, I said, one thing or former, but that my grandmother, ituna me no tata tutu mechi. I'm saying a saint God. We have saints in our homes. I'm saying not saint. Kedian Meju is not sense. Number one, she was very religious. About religious by going to church. It's a different thing going to church. And it's a different thing living that church in your daily life. All the very religious, all the very pious, and all the very good to any person that crosses her path. Very good to any person that crosses her path. Manager Maka, my dad, he's a very good man. Manager of Mobile Center, I'm saying I'm Makanka. But Onyenka, Adam Shaw, Nimi Mobim. And one thing I did when I looked church, we all made donations. Because 2010, my church got burnt. So we rebuilt it and finished it in 2016. So every person, we made a lot of donations to rebuild the church. So when I see the donation, then I see na donation no na mel ni ga ekwu afa onye ji make donation ahụ kedu afa m tinyere afa my grandmother ije na wall of church ma afia dị ya. And sometimes in my private moments I go to that place in Tielafia place near come say grandma because ekweta m ya ihe ka na-eme ndị a niile dị asọ ọha nwa ka anyị na-akpọ because there are so much we cannot do by ourselves. You call upon the saint that is connected to your life. Yo ya your bala ni chukwa iyo. Unde cheta na ine bia na ekpele your bala ni chukwa iyo. Jekule asemia grandma your balum chukwa iyo. Then the question is, can your children today, when eventually you are not here on earth, comfortably say that my dad or my mom is a saint? Can your grandchildren
comfortably say when you are not here on earth that my grandma or my grandpa is a saint? It's a question we have to ask ourselves. Ndị bụ anyị ụzọ akụzigola anyị how to live, to love God, to love your neighbor as yourself. Am I doing all this? God's injunction. Ka Chineke nyela anyị aka tata, ụka na-echetala anyị maka ndị niile dị asọ, ka anyị nwee ike na-ebi ndụ dị asọ, ka ọ ga-abụ n'ikpeazụ ka anyị soro na ndị ahụ a ga-asị nọ ndị eji ọbara nwa atụrụ wee sacha. Ka anyị sorokwazi na ndị a dị nwere anyị Jesu Kristi ga-asị, blessed are the poor in spirit, blessed are the merciful, blessed are the peacemakers. Ka anyị soro na ndị a Chineke ga-agụnye na ndị ọnụọgụ ya wee si n'ezie na ndị a bụ ndị tosili etosi ịbata na alaeze nke m site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke emere eluigwe na ala, ihe dum a na-ama. N'ọbụrụ Chukwu ụwa tụrụ ụwa niile, Chukwu si na Chukwu ikpe siri, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ emeghị ya na ọbara ekpere nke ndị kwelụ na mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'ụbọchị tata, anyị na-eme nnukwu mmemme nke ndị dị asọ. Anyị na-ewere ọnọdụ anyị niile na ụzọ niile nke anyị ga-esi wee dịwanye asọ na-erunye gị n'aka, na-ayọ ka iche ntị ma nụla ahịhịa anyị.
matazie n'isi a nara nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-egbola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, biko were ihu ọma nara onyinye ndị a anyị na-ehunyere gị iji sọpụrụ ndị nsọ gị niile, otu ọ bụ na anyị kwere na ịgbabatara ha n'udo nke anwụ anwụ nke gị. Biko mee ka ọ na-akụtụ anyị n'obi n'ihe gbasara nzọpụta anyị, na-anụ ha ọkụ na mmụọ mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu. Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere na onye dị ụwa tụ ụwa, onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ, kwere ka nwa ya na Virgin Maria ọ gbapụtala anyị n'ọnwa ebebesa n'ọnwa ọ nwụrụ n'obi ebe na mbilite n'ọnwụ ya, nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ, anyị arịọ gị ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazị ya sị, naranụ nke a rienụ ya ọgwụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya, ndị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji nke niile nsọpụrụ n'otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ gị osepụọ n'ajọ ife niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo niile ka n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, n'elu n'ụwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọrọ ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Chineke anyị, sọ gị bụ onye dị nsọ. Ọ bụ ebube gị nke na-apụta ìhè n'ime ndị dị nsọ gị ka anyị na-esekpụrụ. Anyị na-arịọ amara gị nke a ga-achịkọta anyị niile ọnụ n'ezumezu ịdị nsọ nke ịhụnanya gị. Biko mee ka anyị si n'oriri nke a nke ndị nọ n'ije nke a anyị natara gafeta na mmemme nke alaeze n'igwe. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Emesịrị announcement ozugbo anyị eme a brief adoration, just brief adoration. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection, please. All Saints Day. The second collection. The choir. Mama. Sianamela. Tuaraya mama. Tuaraya mama. Yanama. Sianomela. Otito dịrị Jesu. COVID protocol is still in vogue. Please sanitize your hand and social distancing. As the parish thanks all parishioners who have made pledge for 2020 annual Catholic Appeal, our goal still remains $21,097. Now we have received $15,268. Please, we are reaching our goal, but as you all know, if we get to the goal and anything spill over, is left by the parish. So if you haven't gotten your envelope, take it and fill it and drop. And Onumakuna Igbo Catholic community usually participate in the appeal. And the executive outside Kaimalo, I a fixed amount. I never parish for the past 2 or 3 years now. We'll see how we send it to them. The parish is all offering adult religious education for 16 and older for those who have not received sacraments like baptism, Eucharist, and confirmation. Please, for registration, call the rectory during the office hours of 9 to 5. The St. Fortunata is hosting a free visual presentation on mental health provided by New York City Department of Health to address the effect of COVID pandemics. Sunday, 8th November, the time is between 3:30 to 5 p.m. Anyone interested must register, pick up a flyer at the back, and the flyer is this. You pick up the flyer or call the registry for more, rectory for more information. Unu mana tata bụ ka eji ama ndị nne unefu ka fasa shine. Mercy announcement ka Father gozie ha unu akwụlọta ebe unu nọ. And another thing about unu mana I suppose ime election
next Sunday. But who know your father last 2 Sunday about retaining the executive. But the executive will say, since the Constitution is in effect, Naga like Obluchun, Naga continue. I be out next Sunday. Una say yes. Abu no brokwan uchun. I am Maloka against Menyaw election, either in the parking lot or na forum. And when they celebrate birthdays, oh, happy birthday to you, happy birthday to you, happy birthday, dear, happy birthday to you. And well, any anniversary celebration, ndị na-abịa for the first time, welcome. Otito dịrị Jesu, otito dịrị Jesu. Ụmụ nwanyị biko kwụrụ n'ọtọ. Enyemaka dị n'afọ dị nwanụ onye kere n'igwe na ala, osebụwa n'ụlọ anyị anyị, osebụwa n'onyelu ụnụ. Chineke nna ji ebele dị ịfụnanya, anyị ekene gị maka ụmụ odibo gị nwanyị, ndị nne, ndị ji wee melụ ugogbe nke ezinụlọ. Anyị na-ekene gị n'isi ha niile n'ofu n'ofu, na-ayọ ka ị nọnyelụ ha niile na nnukwu ọrụ nke gị bụ Chineke zubere ha n'aka. Mee ka anyị niile na-ebi ndụ dị asọ, mee ka anyị niile na-afụ onwe anyị n'anya, mee ka anyị na-alụ ọrụ ahụ nke i nyere anyị dị ka ndị nne, mee ka anyị niile na-azụkwazị ụmụ anyị dị ka o si kwesị ekwesị. Ihe ndị a niile ka anyị yọ ma kwe na ị ga-emelụ ndị nna anyị niile ndị a niile n'afa Jizọs Kraịst onyenwe anyị. Ka Chukwu jikere niile gọzie ụnụ nna na nwa na mmụọ nsọ. Udo dịrị ụnụ. Just briefly before the exposition, executive ekwesịrọ ibito ihe fada kwuru. Executive ekwesịrọ ibito ihe fada kwuru.